ya ọkụkụ je mgba na mgba tụọ ya nwere ọkụkụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkụkụ laade ike mgba obi mgba nna ya gwere ma ejidea ma etụọ ya jemirijo ndewo onye ọma na-ege ntị nnọọ na Ezumezu Igbo TV. Ana m anabata gị nke ọma n'ọnọdụ ihe omume nke ụmụaka nke mbọsị taa. Lota n'oge ụmụaka bụ oge anyị ji akọpụtara ụmụaka ọtụtụ akụkọ ọdịnala Igbo dị iche iche iji mee ka ha bụrụ akwa akwụrụ na ihe niile gbasara ndị Igbo na ndụ ha nakwazi njirimara ha. Ya bụ ọkọ akụkọ bụ m Onowu Ezugo Chinyerugo. Ngwa sonyere anyị n'akụkọ nke mbọsị taa. Ya bụ n'oge ụmụaka nke mbọsị taa anyị ga-ewutekwara gị akụkọ ifo dịka anyị si eme na mbụ. Isiokwu a ga-elebanye anya na akụkọ ifo anyị na mbọsị taa bụ ọkamgba na ndị mmụọ. Ọzọkwa ọkamgba na ndị mmụọ. Ya bụ ngwa kpọkọnete ụmụ gị ọnụ maka na oge erugo mgbe anyị ga-akọ akụkọ ifo ma mụta ihe na ya. Ngwa sonyere anyị. E nwere n'otu obodo n'oge gboo e nwere otu nwoke bụ ezigbote eze dibịa. Nwoke a na-agbata afa nke ukwuu n'obodo ahụ nke na ọtụtụ mmadụ na-esi n'obodo dị iche iche abịa agba afa n'aka ya bụ dibịa. Ya bụ a maara nwoke a nke ọma, mara ya dịka dibịa bụ eze n'afa. Ya bụ eze dibịa mụtazikwara otu nwa nwoke. Nwata siri na nwata kpaba ike maka na o siri ike mmadụ si ike nke ukwuu. O nweghịkwa ọgbọ ya na-atụ ya n'ala. Ya bụ nwata agbazụ iru ala n'ebe ndị ọgbọ ya niile nọ. Nwata wee too gbaa okorobịa, gbaa nnukwute okorobịa nke ukwuu. Abịa n'obodo ahụ niile o nwero onye tụliri nwatakịrị ahụ n'ala. Ya bụ nwata bụ azụ iru ala na mgba. Ewee baa ya ọkamgba. Ọkamgba ka ọ bụ maka na o nwere ozi abịa n'obodo niile, o nwero onye na-atụ ya n'ala. Ọ tụchara nwaanyị n'ala na obodo a niile bụrụzie eze ọkamgba. Nke a meziri na ọ bụrụ na ya ka mgba n'etiti obodo ha na obodo ndị ọzọ, ọ nyanwa ka a na-eji aga mgba. O rukwa n'obodo ndị ọzọ ahụ, ọ na-atụsịkwa niile n'ala. Nke a mere na ọ na-emeri na mgba ma n'obodo ya ma n'obodo ndị ọzọ. Nke a mere na nwatakịrị ahụ gbakọtara gbaa mgba na mba ụwa dum ma mericha. Ọ gbakọtaziri mgba wee bụziri ọkamgba na mba ụwa dum nke na nwero nwoke ọbụla dị ndụ tụliri ya n'ala. Azụ iru ala ka a na-akpọ ya. Ọkamgba azụ iru ala. Mgbe o tụrụ ugo bụrụzie eze ọkamgba na mba ụwa, nwere ozi ọzọ fọziri. O wee nọkọta ofu ụbọchị wee jekwuru nna ya bụ eze dibịa wee sị ya, nna m, n'ịfụlarị na m emerichago na mgba n'ụwa niile, na m emerichago na mgba na mba ụwa dum, na m eturugo ugo na mba ụwa dum na ihe mgba na nwere azụmahịa eru ala. Ya bụ na ọ ga-amasị m ma ọ bụrụ na ịkwado m nke ọma, na achọsịkwara m ịga ala ndị mmụọ ka mụ na ndị mmụọ ga-agba mgba, ka m turukwa ugo na ala mmụọ, tụrụ ugo na ala ndị mmadụ, bụrụzie ọkamgba na ala mmụọ na ala ndị dị ndụ. Na wee chee nke atọ ya nke ukwuu maka na nwatakịrị o ji eme ọnụ. Wee sị ya, nwa m, esogbula onwe gị. Nke anyị kwuru aga m eme ya. Aga m akwadoro gị nke ọma ma gbara gị afa pụrụ iche, kwado gị ji ejiwe gaa ala mmụọ ma tụrụ ugo lọtakwa na mmiri. Ha wee kpasa ya ka nkata. Eze dibịa wee bido ọrụ. O bidoro gbara nwatakịrị ahụ afa, na-agbara ya afa ọtụtụ ụbọchị. Ọ gbagide afa a gbazuo ya dịka ụbọchị o kwesịrị ịgbazu ya si wee dị. Mgbe ọ gbazuru afọ a,
wee kpọọ nwa ya nwoke meribere ya mmemme eji akwado mmadụ maka ịga ala mmụọ wee nyecha ya ike dị iche iche wee kwado nke ọma. Mgbe ọ kwadochara ya nke ọma o wee nweta oke ọkpa. Oke ọkpa ahụ bụ ihe o ji wee gbaa afọ a. O nwere oke ọkpa ahụ agadaga oke ọkpa nwunye n'aka si ya nwere oke ọkpa gaba mgbe ahụ. Nwokorobịa wee nweta oke ọkpa ahụ wee gaba mgba o wee gaba gagide gafechaa ala ndị mmadụ niile, gafechaa ala ndị dị ndụ wee zọbanye ụkwụ n'ala mmụọ. Ka ọ banyere n'ala mmụọ gata obere lekwe ndị mmụọ bụ ofu isi wee jere pụta si ya nwata gbei ọdụ azụ wee bido gwara egwu a si ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwara ya ma ya jide ya ma ya tụọ ya jemirijo ya ọkwụkwụ je mgba ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwara ya ma ya jide ya ma ya tụọ ya jemirijo wee gata aka ka ọ na-aga ọfụkwa ndị mmụọ ọzọ nke a jepụta mgba ndị mmụọ bụ isi na-abụ wee si ya nwata bii heya ọdụ ọsị ya ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwara ya ma ya jide ya ma ya tụọ ya jemirijo ya ọbakwu ya lụọ ya obunie ya mmanya na bum dị ma nwụọ ọnwụkwa ọkụkọ ya uje ojekwa na-eje n'ime mmụọ jegada wee fụ ndị mmụọ nke isi bụ isi tọ ndị ma jere gidigbam si ya nwata weyi ọdụ n'azụ wee si ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwara ya ma ya jide ya ma ya tụọ ya jemirijo ozugbo ọbakwu ya nyanị ya lụọ ya maburu ndị mmụọ isi nọ mmanya na ndị ma nwụọ oburukwa ọkụkọ ya jemibezi ime mmụọ jikọta rụzie ebe rụziri ndị mmụọ nwere isi ise jiri pụta si ya nwata ebee ka ị na-eje biko gwakwara egwu a gwuchara egwu a bakwu ya nyanya lụọ ya obunidekwa ya bunye ndị n'isi isi a mmanya n'ala ndị ma nwụọ ọnwụkwa ọkụkọ ya nyanya ojekwa jebe n'ime mmụọ jemibe ka ndị nwoke gakịtakwa rubezie n'oke mmụọ ndị mmụọ nwere isi isii jiri pụta wesi ya nwata weyi lee anya ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwara ya ma ya jide ya ma ya tụọ ya jemirijo pakwuru ọgwụ nyana ya alụọ ya kata alụọ nke echi
lụọ gbaburu ya mmadụ elu jụọ n'ala ndị m isi nwụọ otu a ka o si mee ya ruo ndị m isi isaa tụọ n'ala ruo ndị mmụọ isi asatọ tụọ n'ala ruo ndị mmụọ isi iteghete tụọ n'ala wee jeruzie rutezie n'obi eze mmụọ ya ndị mmụọ nwe isi iri anwụrụ mapụ ya n'isi ahụ ya na-ekwu okwu isi ya n'isi iri aka ya aka iri ụkwụ ya ụkwụ iri ahụ ya ahụ iri gbakọ ọnụ wee jere gidigbam wee lee ya anya wee si ya nwata ebee ka ị na-eje ọkamgbabele wee n'azụ Buhari bido gwọrọ egwu a ya ọkwụkwụ je mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụrụ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba nna ya gwọrọ ya ma ejide ya ma etụọ ya jemirijo bakwu ya ọgwụ bakwu ndị mmiri isi iri ọgwụ nye ya lụọ ya ka nke taa lụọ ya ka nke echi lụọ ya ka nke nwanne echi lụọ ọgwụ mmiri nwa buricha ekwe iru ala oburu ndị ma nke ndị na-ekwechiri alụọ ya alụkata ya lụkata ya bụ mgba nwata menye o mere wee bunye ndị mmụọ iri isi iri mmanya na ndị ma nwụọ jiri gafee wee bụ na o mmirichago ndị mmụọ niile gafetezie n'ofe nke ọzọ nwa ọkụkọ ya ọnawazie agụna o merigo ndị mmụọ ọ ga-ala ndị mmụọ mericha ha ọlawazie n'ụlọ ka ọ na-anazi n'ụlọ ahụ na-aga ọ gafechabego be ndị mmụọ ọ fụzuru obere ka o rute n'ala ndị mmadụ ya ọ gafechago ozugbo be eze ndị mmụọ nataba be mmadụ mana ọ ka nakwa ala ndị mmụọ mana ọ baritebeghị na ala ndị mmadụ ala ndị dị ndụ ọ ka na ala ndị mmụọ mana ọ fụzuru obere ka ọ bata ala ndị dị ndụ wee ka ọ na-agazi n'ụzọ wee fụ otu mmụọ wepụta mmụọ ahụ o nwere mpekele isi nwee mpekele ụkwụ nwee mpekele aka ihe niile dị n'ahụ bụ mpekele bụ na ahụ ya ezuru oke ya bụ isi ya bụ mpekele ụkwụ ya bụ mpekele ofu ụkwụ ka o nwere ofu aka ka o nwere wee dizie ka mkpụrụ aiza wee kwuruzie na-eme gele si ya nwata wei ọkamgba lekata ya anya tụgharịa lekata ya anya lekata ndị mmụọ anya ha na-aga ebe ọ na-aga ọ jụrụ si ya nwata wei ọkamgba tụgharịkwa lebe ndị mmụọ anya ma ọsọ si kedikwenụ onye bụ onye nke a kedu nke ya nọchakwanara ya ụzọ na gị wuru n'ofe aka kịta wee kute gị tufuo gị n'akụkụ ka ọ ifuru ya na ya emerichago na ya merichara na ya na ndị mmụọ isi iri gbara mgba ya tụọ n'ala ka ọ ifuru ka esi n'efu ka o si were jide ndị mmụọ niile wee mee ha ihere ke onye nke a bịara nọchikwa ya ụzọ ihe nke gịnwa bụ dịka ofu mkpụrụ aiza mme were ofe aka kịta were gị tụfuo akụkụ ịmapụta n'ụzọ ka ngafete ndị mmụọ bịakọta ya sị ya nwata wei ọkamgba lekata anya o wepụta ya n'ụzọ ọkamgba ahụ
legati anya iwe uwe ya ozugbo were aka nwụrụ ya tufuo n'ụzọ nyana ya ozugbo o were aka jizi ya nwa mmụọ jide ya nyana ya ka na-eme nwa mmụọ bunye ya elu tụọ ya n'ala nwa mmụọ mpekele okwu na mpekele aka bunye ọkamgba ha elu maa ya n'ala ọkamgba adebe anwụọ otu a ka ije si wee bee ọ laritere ozi n'ala ndị mmadụ o jere ala mmụọ tara isi. Gịnị kpatara nke a? Ihe kpatara nke a bụ na o letụrụ nwa mmụọ ahụ anya. Ọ bụrụ na o jikwa ikike ahụ o ji were ugwu ahụ otozi akwanyere ndị ọzọ ugwu, kwanyere mmụọ ndị ọzọ ugwu, wee sokwa otu a wee gụọrọ mmụọ ahụ egwu a wee bakwa ya ka o si aba ndị ọzọ ọgwụ, ọ kara imeri ya, mana n'ihi mpako, n'ihi nletu anya, otu a ihe ọ tụbara anya wee mee ya. Ya bụ ebe a ka anyị na-achịkọta ya na mbọsị taa. Ama m na ịmụtara ọtụtụ ihe na ya bụ akụkọ anyị kọrọ maka ọkamgba na ndị mmụọ. Ngwa debanyere anyị ihe i chere maka akụkọ a nakwa ihe ị mụtara maka akụkọ a na ngalaba okwu ndịda ndị ebe na-akpọ comment section. Gwa anyị ihe i chere ma gwakwazi anyị ihe ị mụtara. Gwa anyị ihe i chere na ya bụ ọkamgba mere o metọghị, ma gwa anyị ihe i chere na ọ kara ime. Kedu ihe bụ ihe mmụta nyere onye ọbụla n'ime akụkọ a? Kedu ihe ị ga-eme n'ụdị ka ọnọdụ dị otu a? Kedu ihe nwatakịrị kwesịrị ime maọbụ onye ọbụla kwesịrị ime n'ọnọdụ dị otu a? Na nke m, ọ ga-amasị m ịsị gị na iletu mmadụ anya maọbụ ihe ọbụla anya adịrọ mma. Kwanyere ihe ọbụla ugwu dịka o kwesịrị. Lọta na nke a bụ ezumezu Igbo. Ọ bụrụ na nke a bụ izi gị isonyere anyị, ngwa nnọọ, anyị na-anabata gị nke ọma, ma mekwazie ihe pịa akara mgbịrịmgba ma mee ndị ebe na-akpọ subscription. Nyekwara anyị akara mmasị nke ndị ebe na-akpọ like, ma nyekwezi anyị tụsazie ozi a ebe niile nke ndị ebe na-akpọ share. Soro anyị ma kwado atụmatụ a iji wee kwalite asụsụ Igbo n'ebe ọ pụrụ iche. Ngwa ka emesịa.